nke echiri na zero. Achọrọ m ka ịtụso ozi a m chọrọ izi maka ndị a na-egbu Aguburuno anyhow. English name ya I think common war wizard. Achọrọ m ịgwa gị na oge ọbụla ịfụrụ Aguburuno n'abalị na be gị, ọ bụ na windo ebe sụkwara gị fịa n'ime be gị, ma anọ ndị amoosu winch na ha bịara ịmụrịntọ ka ha mara ihe ị na-eme, ma anọ ịchọghị ịlahụ ụra maọbụ ị na-arahụ ụra, ka ha wee bido manipulate wee nlọ gị, bido kọntrol be gị. And oge ọbụla ịfụrụ Aguburuno n'abalị, ị gaa ka ije gbuo ya, ọ gbala ọsọ egbunie, maka na wee project go ihe ahụ n'ime ha, na ife a na-eche igbuo ya, that demon ha project n'ime datin aba gị ime, wee nwee ike wee kọntrol onwe gị. Ha nọzi ebe a nọ, ife agwa gị ị na-eme, ife ị ga-eme bụ ife ije gị ije gbuo ya, ọgbala ọsọ nọrọ ebe ọ nọ na chigha ha azụ. Ịmara otu isi ekpe ekpere bandị a nasị befuru gị na ha enwere mmekọ. Ọ ka nji were anyị okwu na-ekpesi ekpe okwu mmadụ chi unu ka chi unu nyere unu aka. Mgbe unu fụrụ nke a buturu ibu ma anụ nwaanyị, ndị a petụrụ mpe bụ ụmụ nwoke, ụmụ ndị dibịa mkpọrọgwụ na mkpa akwụkwọ a na-agba ajọ ọgwụ, ha ji wee je na-amụrịtọ ndị mmadụ. Mana ọ bụrụ na anyị ime mmụọ gị ghọọ oghe, ịfụ ha na nke ahụ buturu ibu bụ nwaanyị, ị ga-afụ ifu onye ahụ. Ọ bụ nọ nke petụrụ mpe nwoke, ịfụ ha na ị ga-afụ onye ahụ eme apịa ozugbo. And mgbe ọ ghọtara ozugbo ife emewo urisapịa ya afụzi ya ọzọ. So ife ọbụla ị na-eme, ndị a niile bụ ndị ọjọọ. Ha chi na-akpa bịa oge ha na-ebekarị n'ime abalị ya bụ oge ha ji afụ ndị mmadụ ịla usoro ha bịa na gị na-emebisi nlọ gị, na-emebisi ife ọma na-abịa gị, nwee ike wee na kọntrolu gị. And mgbe ụfọdụ ha na-eprojekt na dat nka ka ị nwee ike gbuo igbu ha anya ihe ha baa gị n'ime, ịma na-amazi ife ị ga-eme ha na kọntroluzi gị. Ụzọ ndị amoosu na ajọ mmadụ si akọntrolu ndị mmadụ buru ibu. Onye ka njiwe na-achụ nke unu na-ekpechi unu ike, ka unu nwee ike wee na-aghọta ngwa chi unu nwere ike nyere unu aka na-egosisi unu ụmụ ihe ndị a. Onye mere ụfọdụ n'ime ha na-ji wee jee na-akapụcha na Facebook m na pishọ m wee na-eme ka m ghara ị na-eri ikida secret, na-agba mgba ka ndị mmadụ ghara ị na-esonye m maọbụ ị na-awọchi ife na-akụzi. Ọfa bụ ndị izi, ndị niile na-efụ ndị izi na ife ọbụla mpozu na ọfa bụ ndị izi ga-abịa wọchị ife ahụ mpozu, mana ha ma na mụ abụ egwu na ama mfa ncha niile, mana ha ma na ọnya ka ekweru ha, amara na ọnya ka ekweru ha. Mmụọ mụ abụ egwu a na-atụ m atụ, mụ abụ eze mmụọ adị aṅa m ọnwụnwa. Ife niile m na-emenụ, ife m na-arụ bụ ife chi m okuke zitere n'ụwa ka m bịa rụọ. O nwere ife ọbụla ekere eke n'ụwa ma okpuru ụwa, ife sokwa gị mee taịnị mgbe ị ga-akụrụ ọchịa gị mposu ojisi ike na-ege ntị na-eme ife ị na-eme. And oge iko gị ga-eju n'omesi. Onye ọbụla ife ọbụla ị na-eme, Aguburuno ọbụla na igbu ịfụ n'abalị uche gị dị ya, mgbe ị mere approach ka ije gbuo ya, ọgbara ọsọ na chigha azụ ka dada demon ghara ịbago n'ime. Ife ọbụla ị na-eme uche gị dị onye ka njiwe anyị na-agbado na anya unu na-ekpere chi gị ghọta ihe ịbụ, ka ị nwee ike ka chi gị nyere gị aka na-agosi gị ikwu ụmụ ihe ndị a niile. Mgbe ha ghọtara na ha amarụ gị ihe ịma, mgbe ha ghọtara na ịmarụ gị ihe ama, fachara gị nke a chara gị, o were isi eburie. Onye ka na-asụ unu ife ọbụla unu na-eme uche unu dị ya, ghọta onwe gị ka ife dịrị gị na mma.